bụrụ na iso na ndị na-abụ ego bịa ha n'aka ya bụ ijideta ego, ọ bụ na ego abịa gị n'aka gwụrụ ma ego ọzọ abatana mebi asonye na-azụ afịa imeke sales imeke money ijide ego n'aka, ọ bụ na ego ahụ iji n'aka ego abata n'aka gị at the moment agwụrụ ime afọ ego ọzọ ime make sales ọzọ. Achọrọ m ka ịnọgide na this broadcast apụkwana. Then ọ bụ na iso na ndị ego na-agbalịsi n'aka fa like ịnweta the money, ị na-afụ the money anya, but you cannot say nekwa ihe nji ego ame ọgwụ ọgbali ya. Nọgide na this broadcast apụkwana. Ọ bụ na iso ihe dịka nwa agbọghọbịa ijidetago ị na-ene anya n'ọnya bụ di gị like ihe iji n'aka kịta inwecha hope na that thing before ị mara ihe na-eme ọ pụọ n'aka gị. Apụkwana na this broadcast, apụkwana like ụfọdụ nwere ike kpọọ ya disappointment, na ị na-enwe disappointment or something as a lady. Disappointment abụrụ sọsọ nwaanyị na-enwe disappointment, ụmụ nwoke na-enwekwu disappointment, ndị na-azụ afịa na-enwekwu disappointment. Now ọ bụrụ na ị na-enwe miscarriage, when I use the word miscarriage, ọ bụrụ sọsọ nwaanyị tụrụ ime ka m na-agwa like na business gị ị na-ega anya fụ na ọwa ọkụbago, inwe hope na ọwa ọkụbago before ị mara ife na-eme ọ pụọ n'aka gị. Achọrọ m ka ịnọgide na this broadcast apụkwana. Then ọ bụrụ onwe onye nke gị na-enweta onwe ya n'ọnọdụ ndị a dịka ị nwere idea, ife ị ga-emere mbụ biko pịara m aka na share button maọbụ were link this broadcast na onye nke gị. Admin, achọrọ m ka ị were the link of this broadcast immediately get here na WhatsApp group so that everybody will know that we are live now. Okay, ọ bụ na ịbụ onye maọbụ na family gị na-enwere ihe dịka abandoned project like ebidoro ịlụ ụlọ, ama m na ị na-afụ testimonies ndị anyị nwere eme na this page. Nke a bụrụ nke ị ga-asị m nọ arrange because arrange block na cement if unu enu akwụrụ ọbaranji. Now ọ bụ na iso na ndị na-abụ ha bido project ya nọkata kwụsị n'ụzọ like kwụsị n'ụzọ ọ dị abandoned, mụnwa na-akpọ ya abandoned project. Maọbụ onye ga-abụ ọ na-alụ ụlọ enu ọrụ ebe ọ ga-alụrụ na dekin n'ụmụ onwezi ihe ọmụ ego eme ọ kụzie obele zinc n'enu kpọọ ya I don't tire. Ọ bụrụ nwere onye dị otu a tag ya na this video. And so many things anyị ga-emetụkwa aka na this broadcast. Ihe dịka ndị a aga m arapụ ikwu ihe gbasara cobweb mgbe ọbụla ndị cobweb na-eko a na-aga ebe ndị ọzọ si ga ịgata ebe a cobweb a na-eko gị, aga m arapụ ikwu ihe gbasara ya. Now mgbe ọbụla ọnwa ọfụ pụtara ana m ewepụta time ịgwa gị that so many people ma ihe a na-eme. Biko ndị abata na this broadcast, have you shared the broadcast? If you have not shared the broadcast, you are not doing me any good. The only favor you can make share the broadcast, and I don't mind you share the broadcast because now the page they monetized, the page they unmonetized, the on never brought for money. Okay, see about the madaka. So because help me share the broadcast if you have not. You share when the broadcast and then kegi now follow it. We now see what we are saying and hear, listen to us, and by the grace of God, we'll see about the Hanama because share the broadcast. Now, that so many people may hear her name. Many men are hard, they are getting her name, make a hand and what he got. And by the grace of God, I need him for when I met liberation, open doors, because na Chineka Wagani, see, no longer bosim call waffle, no za, gemepe. Now, and we're going before Bayazana the maintain. We and the admit to Chalakana Manite. Nandi also memet begaka. Can we want so wanting to hear Basara unwafu because so many questions Nabia. For them what idea? For them what anything about it? Even your pastor, even your prophet may not even know anything about it. Oh, deep revelation. Onye chuku gosiri, onye chuku kozielu. Si otu ameko wederen de mumma Now, what I'm saying is we don't worship the moon. It is a timekeeper. The moon is a timekeeper. And it has been there before your father was born. Onwa energy onwa amoge. Before the Roman empires
before they came and gave us calendar, January, February, March, and I go on full, on guba, and all that and all that. So, on what time can you keep? On what he also they attached to it. Coupled with fight, Nanya Fugi in a Bible, Ebechineke Golanyana, Ezekiel chapter 46, verse 1b, or see, no botching boom call one fool, no so, Mechile Mechi, Gemepe. Now, despite that, I na ene onwa circle, full moon na this circle. And don't appear every 28 days. Open the check of me man 28 days, Igalaga, though 29 because na I'm a little bit late this month. 29 days, Igalaga, I know eba. Ne mekwa epele mako onwofu. Epele I neme no go onwofu. Now, I want to be every 28 days. I get you got to neku unkomabo. Na only hana monthly circle. Monthly circle. Mama kanka. On a be every 28 days. I name with high level of spiritual background base. Then to form a kemotia. Can you see? Oh, one did I see every time I name every new moon I name I will reason. And number one, but not the biblical. Number two, but no spiritual meaning. So, ni mo wofu nka ekwesịrị Chineke ike. Ihe ndị a mention na mbido, ọ bụ na ị na-enweta onwe gị n'ọnọdụ ndị a, ma ọ bụ ihe ndị ọzọ nka ga-mention. Ekwesịrị m ike Chineke ike na ime wofu nka na ihe dị iche ga-eme na ndụ gị. Ọnọdụ ga-agbanwe, ife ga-abata na ndụ gị, bata na ezinụlọ gị. Ụzọ ahụ emechiri emechi ga-emepe. Business and ofu ebe for a long time ga-ebido ịga aga. Onye a na-enwe disappointment ga-adị over. Ọnọdụ ifele ga-turn to blessings. Can we also honor the fele that turn to blessings? Honor the men with boldness to stand before people because of Otuano the Gisidi. You will see something great, something good happening before the next new moon. Am I talking to somebody here? Now, then I'm going to go also 13 times go on in a year. In a year, but 13 new moons, not 12 moons calendar. But when you want to do spiritual things, you follow the things nature like on up 13 times every year. You know, God told the Israelites to march around the city of Jericho, that the wall of Jericho will collapse. And some teachers, well, I know 7 times. When you read the Bible very well, find out no 13 times. How much around the city of Jericho before it collapsed. So this 13 times every year, I got net better get better. Makodim mezino nogi. Ego kamaga hanagi. If you have been in my ministry, you find out that we don't talk about consultation fees, sow seed, bring tithe. We don't demand money in the ministry. For these 27 years, I know go nowhere. But we'll wait for you for your Thanksgiving. I know you will be coming for a Thanksgiving. I know you'll be coming for a Thanksgiving, whether the enemy likes it or not. In the case of the problem, I need to get so many places, so many prayer houses, a Burga Muma, a Meregi, whatever, RNG, blah, blah, blah. At the end of the day, despite all prophecies, sorry, because before I continue, can you please share the broadcast? Can you please share the broadcast, please? Can you please share the broadcast? It won't take you anything. Don't worry how that costs you. Just click on the share button. God bless you. Now, you will get no BJ, a bulugamuma, full vision. Nyege bele, it sow seed. Imagine na wait. It is not all about amumone bulebu. No, mwe buchala amumani na bugideluga mo bujolugin kata. What has changed in your life? What has changed in your life? That is why we are here. And I'm giving you this assurance, not by my power, but by the grace of God, that before the next new moon, I said, let me repeat it, before the next new moon, let me say it again, before the next new moon, things will begin to turn around in your life and in your family and your business in the mighty name of Jesus Christ. Iyam yorebe gabucha na piara magana share button biko kandi ozo nwe ike sonyela anyị o biko anu ma yogi na ha Chineke piara magana share button kandi ozo nwe ike sonyela anyị. Okay, now coming to ihe ndị I mentioned before, I don't know where
what you are passing through, go on here na gabiga, but nkembu ikpele makage, maka nkepele pe wokolo, obuna nkepele pa wokolo, maputi ikpozo. Look at the testimonies we are having. And with testimony in Kanabiaka bomb on Sunday, in Kanabiaka bomb. Do you know that somebody did me for 15 months? 15 months. Ndi makahase kenwa nafo, anasana unwa noro nafo, no woro nwa afo, and all that. Finally, wanya has no woro nwa dia nafo, no fibroid ka nafo. Finally, that woman gave birth. Almost 1 day before yesterday. I will not tell you much. Seeing is believing. You see the baby, you see the woman, you hear their testimonies. You see the baby, so seeing is believing. And why did I say that? No solution. No matter go on spend go na kendi amuma. Though ekukatagonum ndamuma mbule enemy. Asena na maybe sili hall. Na na gwande mmade enye sina ndamuma ego ka ha we ekpele. Thank God for Udogachi na Soludo. So what am I saying now? That you may have spent much money. Now can the pastors and prophets and churches and sowing seed and paying for consultation fees, thinking water changes or getting testimonies. At the end of the day, you find out maybe no kwa Gamonti only chuku gemenandogi bidota. Well, with the next new moon, Mobuni again we cannot nogide na this broadcast. Aga me make a broadcast here to go in there. Makabro money na we data kita. President na chi obodai make yeni ne dimma everything free, data books free. Nigeria makazi so kanyari kunko ya bunku abia kolom. So what am I saying? I gave me a code very brief, but he ain't the baby na kagi biko piano makana share button kandine suro when we kesonya. Okay, I was saying something about iwe mefu jego ni mefu so chasi di ni so mena vigil ni email what I did ni equal back consultation fee back card when for one of God unka back card when for one of God unka. At the end of the day, nothing has changed in your life. You sit down and calculate ego ni mefugo na can the pastors and prophets. You sit down and ask yourself questions. Is anything wrong with me? Why can't I seek the face of God and leave these people alone? Okay. You see, okay, ni kachana ijebe na kendeze wine. Akacham ina na kendeze wine na kendi dibia. Elugo ba herikwa go kochi ni dumiri. Herichekwa go kochi ni dumiri. Ifukwana even after ke imechachi uwa. Nyonyo wani setụla ndị mmiri ma agwụ setụla ndị ichie ebe nna gị setụla ndị ichie ikwu nne gị kpụọ arụ kpochie onunu and all that. Nothing has changed in your life. Even things are getting worse. Now let's go to the reality. God said on the first day of the new moon that door shall open. That's why I said at the beginning, obuno na bu ego diginaka mobu na ego diginaka agwuro ego ozama bata apukwana na this broadcast. Obuno no na bu ijide ego iga ha mu ihe iji ego ame ogbarisia apukwana na this broadcast. Obuna ijide suto nya bu onye iche na oga anu gị taa ihe ahi mmadụ eje ahi iche na onwecha gị isi before i mara ihe na-eme ọpụọ n'aka gị. Apukana this broadcast. Obuno will abandon project and when a bend nagi on a bedigi or wherever. Nkegi apukana this broadcast. And so on and so forth. The end also mentioned, most especially miscarriages and all that. Now, you will not labor in vain. This is the 167 days. 2026 go. And you started from January. In a paper, in a rolling the marine, so seed, in a kutite, in a Holy Ghost fire. From January till now, he offered 167 days. Now, sit down and ask yourself, what achievement have I made in 2026? Or in Odokwa, in 2026, again, or to 2025 without any achievement.
Koki no dukwa in 2026 anya kokukwa again. Brother sister dem ekwani here big boy na big girl. Big ana magwande mmadụ na beautiful men julu ebe niile. Ana magwagi beautiful men julu ebe niile. And ndị gụrụ akwa rasim na enwere beautiful men, no handsome men ka enwe nwesa. If you are a man, good looking, but you have nothing in your hand, you are a beautiful man. Until you have something in your hand, you will become a handsome man. And I marry a big boy. I'm calling a big boy, yo. 2 Kings chapter 2, from verse 19. The men of the city said, "Oh no, I had the wrong man. And that is a very big message. Because she ran on the broadcast. Ejmafa Chineke, where Yogi share on the broadcast. The Nobuna Ikoyana Chineke, Ejmafa more the Benagi, where Yogika. Share on the broadcast. The important thing, Bobiko, can you also when we case on your life, if I remember, we are just laying the foundation. In the next 5 minutes, we start praying. In the next 5 minutes, we start praying. You go help us share the broadcast. God bless you. God bless you. God bless you. Now, big boy, these people in Neganyafu, that people nafu haneche ni head na gal hofuma, like you can dress up Amadu wa George. Manabata na family ebisi puta mmanke nwere isi adịrọ nkọ. Nke dị nke nwere isi afụrụ onye anata onye nwa anata ibu na anya igbu ya. Everybody is feeding from one person because no one dịka onye uzi ya mepere emepe. But I want to tell you that your family can receive liberation even from this broadcast. That is if you believe. I said that is if you believe that in the remaining 167 days of 2026 you will not labor in vain. Am I talking to somebody here? I said, you will not labor in vain. In the mighty name of Jesus, you will not labor in vain. I'm giving you this as a prophecy. If you believe it, and so shall it be. In the remaining 167 years of 2026, you will not labor in vain. In the mighty name of Jesus Christ. Ebobona problemasi abro my concern. Ebobona problemasi abro my concern. If my concern bu how the problem will be solved. Kampukwa yozo. Ebobona onodu ojo nke zinu no gasi. Ebobona onodu gasi abro my concern. If my concern bu how the problem will be solved. Go to this page moboni bonyofu here. After the broadcast, run down to this page. On this page, careful testimonies, many people. So all I'm doing is helping you, leading you through that problem this solved. Every member of your family, I don't know if you believe. I expect you to share the broadcast if you have not shared the broadcast. Please do share the broadcast. Please do share the broadcast. So, odimpa igwagi na no nwunye di mmagi na emegi. Odikwampa igwagi no nwunye di mpagi na emegi. Odimpa igwagi na eniri go ogwu na backyard. Odimpa igwagi na eji yafa gi je na alụsị. Mana agwasia gi ihe ndị a niile, zisie gozi ndị a niile, buselu ga amụma ndị a niile. Mana ihe a na-eme na ndụ gị ka na-emekwa na onwebe solution. Forget it. Just delete your from your mind. So what am I saying? I'm telling you that here in our is solution. It is not who is behind my problem. Where is my problem coming from? It is all about how is this problem going to be solved. Kidi ki begi soli begi nyebe testimony. On the modern utefi na ministry. You know for the video now. On the modern Jeff be a Thanksgiving. On the modern gote moto where kene chukumela. If we're gonna if seen them, if the video, the last vehicle that was brought there was a Sienna bus. So go on wegi yesu kwanandi genye Thanksgiving. Go on wegi yesu kwanandi kene. I'm not taking you too long because I'm about to go into prayers now. But before ngani me prayers, come chetalagi him gwagini gane me. Before I pray, let me remind you those things. As I said, oburokwa ebe problem gisi bia
Kam na-ekwu maka ya kama no ebe problem gị ga-esi dị solved. Ngwa share the broadcast ka m wee gwa gị ya. Share the broadcast ka m wee chetara gị ya. Share the broadcast ka m wee remind ya gị ya. Let me see time. All right. I believe you have shared the broadcast. Oh my God, the mining. As I said earlier, my page is not monetized. So if I beg you to share the broadcast, I'm not doing it because Nanchok ego ka Facebook kwa mogo. Abro ka Facebook kwa mogo. Oh ka igo no nwegi otu ide nwetam ka onye ozo nwe ike soro gi nwetam, so that when we have people that has problems and they come under this administration and Chineke sine Josie I will make a haba no the credit goes to God, the glory goes to God, but the credit is yours because no go want obatara na this broadcast. May God bless you in Jesus' name. Now, ke yang bagi bu ihe ga na eme mo won fo puta. Number 1, stay away from imi obuna gabi ihe gabu ime mmadu, like ime mmadu. I don't know how to explain it. Iwu Chineke dị bua. First segment bụ ihe gbasara gị na Chineke. Gị nwana chozo tinyere m, gị mana nwa galusa perapi, yanda ihe gbasara gị na Chineke. Then the second segment from verse iwu nke isi wee gaba bụ ihe gbasara mmadụ. Emekwana mmadụ ibe gị ife ọjọọ. Stay away from ihe ọbụla ị ga-eme mmadụ onye ahụ akwa alịlị. I'm telling you, ọ bụgo dị mmadụ ya Maria taa. Ọnwa ọfọ pụta, jide ọfọ. Ọfọ bụrụ mkpirisi osisi. Onye asị, honestly, since I started following you, my life is getting better. Ọkwa ihe aka m na-ajọ, o nwere ihe ọzọ m na-achọ. Did I demand money from you? I am the last preacher that will demand money from you. I am the last preacher that will demand money from you. I have not done it for the past 27 years. I am in the field. Now, but you have testimonies. If you go to your and so many others can watch their own testimonies. Oh, on your computer and cake, I am. Ngwashi has had the broadcast. Can they sort of wake us on you? So stay away from you. Open game, Madonia, Hakwala Gallery. Kubaka Goto. I sing you offer. One of our book companies, Sisia, and Janaka, and I see no Sisi offer. Offer Kubaka Otto, offer Buquezo, offer Melon Gigini. Okay. Then Otto Waffle Potata. Yesterday konwa puta manafuru yanya. Yesterday konwa tolo manafuru yanya. Manafuru onwa today. Then obuni fu be na side ebe no ikaga afia. Obuni fu be onwa fu na side ebe no ikaga afia. But yesterday afure odoro visible. Now otu onwa puta ata na abania. Hear me very well. Between now and the next 4 days, ihe ndị akige na-eme abani nọ ndị a. Ime ya taa. Mee ya echi. Mee ya nwanne echi. Mee ya n'ụbọchị nke nọ. Number 1. You get skip dinner, that is, or any other meal. You get skip one meal. You don't skip breakfast, or you skip lunch, or you skip dinner. Obodo na-eri nri ugboro 3 n'ụbọchị. Ị ga-eri nri 2 times. Rapụ 1 meal. Rapụ 1 meal. Ọ na-aka mma ma ị rapụ night. Ime night fasting ya ị rapụ dinner. This is number 1. Number 2. Ị ga-asa arụ n'abalị a maọbụ early morning tomorrow. Mgbe ị ga-asa arụ n'abalị a maọbụ early morning tomorrow. Were nwantintin nu ndị bụ our scholars here na drop Bible passages in na back ihe ọbụla m na-ekwu up. Ihe ọbụla m na-ekwu now from salt to honey to water to oil. Na drop Bible passages here ebe a ka ndị ọfụ wee nwee ike follow ihe anyị na-eme. Ihe chọbụ ka ọ dịle gị mma soro gị nye m ego. I am not demanding. I will never demand money from you. I will never demand money from you. Man, all this quality give me back and I really be fair. And I'm not got the give me. And all the gold many if for testimony on our page. Okay. Without a little salt, as I said, without a little salt. I saw one get matter of you couldn't you could just like this. A pinch of salt.
It's whether more or quantity or no. Forget about the quantity. It has to do with equal no anaka. Now, you get no an bucket go 2 Kings chapter 2 from verse 19 through verse 20. You make a good one of 21. Or see, the men of the city said unto Elijah, our city is pleasant. Anam Lagos, even I go from Lagos. Anam UK, Anam Russia, Anam Brazil, Anam America, Anam wherever no. Maneba no. Here na go from Mama Namu no wem Anahem Mofuma. Oh, yeah, but the message. Anam Abuja, many people are doing well. Anam Onitsha, many people are doing well. Anam Lagos, Anam Badagry. Anam Europe. Many people are doing well there, but I am not doing well. I struggle from January to December without anything to write home about. That is what they said to Elijah. Elijah said, if you open on the chokono dono demma, wetara mo kwa futi yenu ni meya. That is 2 Kings chapter 2. Kelechi Okoye, God bless you for writing it down, and another person that wrote it, Anthony Chidubem, God bless you. I'm Elizabeth scholars here. Now, ndị sigwela aka gị na-eje ka ndị na-amarọ wee fu ebe anyị na-eje. Ọ bụrụ ndị bụ good listeners, you don't take everything you hear. It's not everything you hear that you take. Go home, open the Bible, study. Ka ị ma ihe ọ bụ eziokwu. Na ọsị wetara m ọkwa otie nnu n'ime ya, ị ga-agụ ya, you read it before you add the salt na mmiri a. Ọsị wetara ya, o jere mmiri a asụpụta, o tụbanụ na mmiri a wee sị ihe aka Chineke kwuru. Site na nnụntụ ya na mmiri a, ebego nka mmiri a bụrụ ihe ga-eme ka ndị a nweta ezigbo ndụ. Ọnọdụ ọjọọ niile aha na-afụtabụ na ndụ ha na ezinụlọ ha ama dịkwa ọzọ n'ebe ha nọ. Bible si wee mee ka mmiri a bụrụ ihe inyezi ndụ ruo taa dịka okwu Elisha site nke o kwuru. Let me say it again. I said it last new moon. If this act Elisha mere, enwere ndị ga-criticize ya, ndị na-efu na hama, and ndị a ga-criticize ya, ọ bụkwa na ha nọ that day Jesus bụ sọrọ ọnụ mmiri n'aja wee misie ya, misie ọnụ mmiri ewite aja wee too onye isi n'anya ka ọ fụ ụzọ, ha ga-criticize Jesus. They will still criticize him. Mana ọ bụrụ ya ka m na-ekwu nọ ndị chọrọnụ ọkwọkọ dị mma gị, ọkwọkọ ịdị mma, ana m gị ego, asị gị sow seed. Onwe account number ndebere gị ebe a ka itinyere m ego. Onwere account number ndebere gị ebe a ka itinyere m ego. So listen to me, share the broadcast for your own good and for the good of onye nke gị ọbụna. Nna nji ya fa Chineke sị gị, make sure you share this broadcast. Now, mgbe itinyelu nnu a na mmiri, before humanity sarụ water honey. Can scholars drop honey for me? Nyem Bible backup. Ndị na-follow me na this page. Ndị na-sogola email new moon prayers before. Nyem Bible backup. Kedu ebe I for ihe gbasara honey na Bible? So that can ndị na-amara ya wee ike mara ya. Agwa na this broadcast amadi can other ones I know 1 hour 30 minutes and all that. It got very brief. Because I'm na ọtụtụ ndị nwere data rinne, I'm listening nwere data. Ife dị mma na Nigeria, ka anyị listen ife na-esi ike. Okay, mana onye kwusi ike abịa kpụrụ ya. So, I'm not seeing any scholar writing it. Mana ka m kwubezi ya n'onwe m. 1 Samuel chapter 14 verse 27 and verse 29. 1 Samuel chapter 14 verse 27 and 29. So, na Jonathan na amaro mgbe nna ya gbara Israel iyi. You go and read it. God bless you, Kelechi. The same Kelechi Cyprian. God bless you. 1 Samuel chapter 14 verse 27 and verse 29. Osi, igeji honey mmanụ aṅụ. Onye ọbụla na-eso efula anyị mana olu ha na oge new moon. Anyị na-asị gote mmanụ aṅụ, gote honey. Very important, honey. Mmanụ aṅụ bụ ihe ụtọ. You need ije na dibia, you need ka onye amụma rie gị, you need inye onye amụma kobo. M ga-akụzili gị ya, you do it from your home. Onwe nke ọzọ m ga-ebupụta by nke ọzọ ga-abụ mbupụta
so many people say na have pastors and prophets leadebe nni. Thank God for do gachi na soludo. Now, what am I saying? Ana ekwoku honey ka inwe ya, most especially mgbe ọnwụ ga-apụta. Ọ bụ na ime isi ya taa, ụtụtụ echi kabarụ chọba honey ka ị ga-enweta ile obodo nke obele. By the time ị ga-follow ihe ndị a, ọnwa na bụ ọnwa ito ọnwa ino, ifu ka life gị ga-turn around, things ga-turn around na ndụ gị. Onye amụma na-eribu gị ama afụzi gị rie gị again. See, imatasizi afụ kpata ego were ya jeso seed. Imatasi afụ kpata ego were ya nye onye amụma. Pastor, you have a card, ka o wee fụ gị for what? Well, you can solve the problem from your home. Now, you water the honey. Blues of God, 1 Samuel chapter 14, verse 27. Gidi kokule bo so na Jonathan amaro mgbe nne ya gbara Israel iyi. Problem a dị ebe a Jonathan amaro mgbe problem a bịara. Omara mgbe ji bido. Problem a dị na family a Jonathan amụbe ya ikekwa amụbe ya mana Bible sị na omaro Jonathan amaghị mgbe nne ya gbara Israel iyi. Mana ọ pụtara for that na ihe a na-enye nsogbu o wee chọba solution. Kedu ihe Jonathan mere? Bible sị o wee welu mkpanaka dị n'aka ya tinye ya n'ime afele mmanụ aṅụ. Go and read your Bible. 1 Samuel chapter 14 verse 27. We were like ya tinye n'ọnụ ya. Bible si anyị ya wee nwe ọ bụ na igwe na Bible Igbo si anyị ya wee nwoke of light. Ọ bụ na igwe na Bible Igbo si and his countenance changed. Ekwe m ihe bụ countenance ụdịdị iru ya gbanwee. Ụdịdị iru mmadụ ịgbanwe bụ na mmadụ nọ na soro. Ewe mekata ihe ọma mee na ndị ya. Joy. If you could do the room, si from to onye bụ ihe mee na ndụ onye na-akpọ Jonathan. Bible si ụdịdị iru ya wee gbanwee ihe ga-eme ka ịchị ọchị, ihe ga-eme ka ị nwee ọṅụ, ihe ga-eme ka obi tọọ gị ụtọ, ihe ga-eme ka oh my God, ọkwa mmanụ aṅụ bụ ihe ụtọ, ọ ga-eme ka obi ụtọ, ihe obi ụtọ mee na ndụ gị, mee na family gị. In the mighty name of Jesus. Now, it said this 1 Samuel chapter 14 verse 27 and 29. Verse 29 bụ testimony Jonathan. O si na nna m emetago problem nye ezinụlọ anyị. No ife na mmeta ka anyị na-aya. Mana kịta na enwego m solution to the problem because na ewelu m obele mmanụ aṅụ tinye n'ọnụ. If ị na-achọ solution to your problem is in your house, within you. You need to any man of God. Jelaru na hotel ya. You need to any woman of God. Jelaru na hotel. Go hotel. Because when you get attention. You don't need to go to any man of God. To any woman of God. Lodge na hotel ya. Go hotel. Because when you get attention. You don't need that. The problem has a solution, and the solution is with you. The issue is who has opened my eyes to tell me that on the first day of the new moon. And so on and so forth. Now, it was a man tinye n'ọnụ gị. Mmanụ aṅụ a wee na-atọ gị ụtọ. Wezelu mmiri ahụ ị gọziri n'onwe gị wee wụba arụ. Mmiri ahụ itinyere obele nnu. Ijekwa tinye nnukwu nnu na mmiri, ọ ga-akọsụkwa one or two things. Obele nnu. Ị na-asazi arụ gị na-ekwu okwu. Mmanụ aṅụ a na-atọ gị n'ọnụ, were ya na-ekwu okwu, na-ekwu ọdịmma. In the mighty name of Jesus, from today, ihe ọbụla bụ abụmọnụ ama adịsị na ndụ m ọzọ, ọgbụgba ndụ mmụọ ọjọọ ọbụla nke si na agbụrụ nne m, nke si na agbụrụ nna m, ọma adịsị na ndụ m ọzọ, aga m ebido ịfụ ife. No more disappointment in my life. Aga m ebido ịfụ light. No more rising and falling. No more stagnation. From today, I'll begin to move forward. Ihe a bụ amụmụ ị na-ebulu onwe gị mgbe ị na-asa arụ ahụ. Akụ ịma ịbịakwala etita. Akụ ịma ịbịala etita mma agwa mọnịta anyị ka ọ dịta afa gị mgbe anti-ideal ka apịa gị tarị. Now, mgbe ahụ ị na-ekpe ekpere na-asị mụnwa bụ Ifrem ọnụ onye in the name of Jesus, dịka nji mmiri a na-asa arụ, ana m asachapụ ihe ọbụla bụ ụchụ dị na ndụ m, ihe ọbụla na-ebute agaghị n'iru, ihe ọbụla na-ebute disappointment, ana m asachapụ ya na ndụ m taa ka ọ ghara ịdịkwa na ndụ m ọzọ. In the name of Jesus, aga m ebido ife ọdịmma, aga m ebido ife ọganiru, aga m ebido ịga biznes m ga-ebido ime ọfụma. Ihe ọbụla m tinyere aka henceforth, Chineke ga-eme ka ọ gara m nke ọma. Ị na-ekpe ekpere a kwerie n'obi gị
ụzọ ihe na-abụ ka ị na-ekpe n'ekpere, ihe na-achọrọzi ịfụ na ndụ gị ọzọ bụ 1. Number 2, ihe ndị ịchọ ka obido mebezie na ndụ gị, ụzọ ekpere na-abụ ka ị na-ekpe at the same time. Ikpechezi ekpere apụta, you can use your towel, you may not use your towel, you may use your towel nke ọbụla ịchọ. But at the end of the prayers, arụ ga-adịrị gị, please take your anointing oil. Ngwa ndị na-efolo anyị, gwa anyị ihe gbasara anointing oil. Gwa m ebe Bible backup. Dere m ya na comment section. Bible backup. Ndị nọ na klaasị atata dị ka ha na-ada mba. Biko share the broadcast dịka m na-eche ka m fụ Bible backup ya. Ihe a bụ ihe nkụzigo mgbe gara aga. So I want to see ndị na-aghọta ihe a na-akụzi na ndị na-esonye ọnọkwa ebe a. Biko ọ bụ na share the broadcast, share another broadcast ya biko no. Eji m afa Chineke wee na-ayọ ka share the broadcast. Eji m afa Chineke na-ayọ ka share the broadcast. Ka share the broadcast ka ndị na-esonyere wee nwee ike sonye, ndị nke gị na-efolo gị, friends gị na Facebook ka ha nwee ike sonyere anyị. Share the broadcast. Now ebe anyị afụrụ onye na-edele anyị, any scholar na-edele anyị, ka m gwa gị ebe ị ga-afụ ya na Isaiah chapter 10 verse 27. Josiah Abel, God bless you for writing it down for us. God bless you. Kelechi Okoya from Makagi. Michael Chizien and so on. Ndị a bụ ndị na-agwa about the Bible. Gịnị dị ebe a? Ọ sị, on that day, you will go the oil. Look at me. You will go the anointing oil, good quantity of it. Place it on your forehead. On that day, the Bible says, every burden shall be lifted off my shoulder, and every yoke from off my neck, and the yoke shall be destroyed because of the anointing. Therefore, I pray, rub my forehead, every satanic yoke in my life today, you are broken. Let every satanic yoke in my life be broken. Yoke today, as I anoint my life, my forehead, be broken. Yoke in the witches and wizards, be broken. In case be broken. Let every satanic yoke be broken in my life. I declare my freedom today in the mighty name of Jesus. Continue to break that yoke. Continue to break that yoke. Continue to break that yoke. It is not all about the oil. It is all about what you say. For the Bible says that life and death is in the tongue. Before Mchikota, because I'm about to pray, before Mchikota can call again. Hey, share this broadcast. Okay. Before Nchikota can call again. Now, engine room gi, engine box gi, no bigi. Switch. Open your mouth and speak positivity into your life at the moment you anoint your forehead. Now, open the images here. In the morning, make sure you dash somebody something. Obugodo fuonye, onye kamma, onye ayiyo. Obugodo onye haburu onye ayiyo. Obugodo onye ala, obu na onye ala ga anagi mu inyi okakwa mma. Obugodo na onye haburu onye ayiyo no buru onye ala, no somebody no imago somebody no go kirikiri, dash ya something. Dash ya something. Dash ya something. Ofuonye ezugo. Ime nwuzukwa ya mmadụ 7. Ay, imana salaka ga aburu oyoyo. Now, open and ga. The next night, repeat it. The upper night, repeat it. Upper night, repeat it. Then open in a me business, ihe ego. Open in a me ego, the involved. Iweta 5 naira. Choba 5 naira. Choba 5 naira. It's in an envelope. Iweta 10 naira to kwasi na enu. Genti kambunye gi secret nka. Ascending order, not descending order. Listen. Iya ni kubu ke bogobe. Oburo ke batube. Don't put 1,000. Put 5 naira. Tuko 10 naira ni mia. Tiye 20 naira. Ona abagote. Tiye 50 naira. Ona abago. Tiye 100 naira. Ona abago. 200 naira. Tiye 500 naira. Tiye 1,000 naira. Gabasiana church obona digi mma. Altar obona digi mma. Ministry obona digi mma. Ina jekwa na ministry obona no na Anambra State. Ina jekwa uche ga di amaka ndi udo ga che me byakudo ga ba.
depending on ministry in Kobo. So, you drop on an altar. You don't even need to pray. If you know near then prophetic action, go and drop it there and go. Outside Nigeria, Nigeria, you can, even if you don't find 5 naira, you can, the total should be 185 naira. 1,885 naira. Gabu the total money, not less than 2,000 naira. Give it out to an altar. Give it out to an altar. Only altar on the shore, altar and the shore. Give it out to an altar. And see what God will do for you. Meremia abani no mana nke altar once ki get me. That's at the end of the 4 days. Mana nke fasting and prayers, nanke iji igu arogi, nanke anointing onwegi, nanke inyash nja iyo ife. Gabu 4 days. From the first day of the new moon, that is today. Otu onwafu putata. Meremia abani no. And you see God in action. Let me pray for you. Time, please. If you have not shared the broadcast, share the broadcast. I am praying for you today in the name of Jesus. Every power of darkness that has been working against your life, that has been working against your family, that has been working against your progress, today, as you hear me, let them be destroyed forever in the name of Jesus Christ. As we are seeing the first day of the new moon today, and the Bible says in the book of Ezekiel chapter 46 verse 1b, it says, and on the first day of the new moon, that door shall open. Today, I command every door the enemy has closed against you to be opened now. For today being the first day of the new moon, I speak now in the mighty name of Jesus Christ. Let every closed door in your life be opened. Let every closed door in your family be opened. Let every closed door in your business be opened. Let every closed destiny be opened. In the mighty name of Jesus Christ. I don't care the demon that has closed your door. I don't care the principality that has closed your door. I don't care the power of darkness that has closed your door. I don't care the evil man that has closed your door. I don't care the evil woman that has closed your door. But today I speak as a servant of God. Let that closed door be opened today in the mighty name of Jesus Christ. And as I command that door to be opened, I decree that no power of darkness will be able to close your doors again. No principality will be able to close your doors again. No power of darkness will be able to close your doors again. In the mighty name of Jesus Christ. I pray from today, every devourer, mmona agbali ego n'aka gị, mmona agbali ego n'aka gị, mmona agbali ihe iji n'aka taa. Before I command every devourer in your life to be devoured now in the mighty name of Jesus. Every devourer, progress, fortune, your blessings, oh no, in the name of Jesus Christ, let every devourer in your life be devoured. Let every devourer in your family be devoured. Let every devourer in your life be devoured. Let every devourer in your family be devoured. In the mighty name of Jesus Christ, I decree that it is well with you. No more stagnation. From today, begin to move forward. No more stagnation in your life. No more stagnation in your life. No more stagnation in your life. No more every year, Obi is a boy. No more every year, Obi is a boy. No more every year, Obi is a boy. Begin to move forward now. Begin to move forward now. Begin to move forward now. In your business, move forward. Progress, prosper. Progress, prosper. Progress, prosper. In the mighty name of Jesus Christ. If you have not shared the broadcast, please do share the broadcast for me now. I have just few minutes to go. Just few minutes to go. I have just few minutes to go. If you have not shared the broadcast, please help me share the broadcast now. And that family, ebansana manke nwere isi adịrọ nkọ
mmadụ nke dị nkọ enwere isi. That family asị na onwere onye na-ewenite isi. That family asị na onwere onye ga-ewenite isi n'ezinụlọ. I pray that today, from today, in the mighty name of Jesus, no power of darkness can stop this. From today, let a giant, an iroko, okosibu mmadụ begin to grow in that family. Let an iroko, okosisi dị egwu bụ mmadụ begin to grow in that family. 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 In the mighty name of Jesus Christ. Ebe ha na eche n'ihe ọma agaghị adị. Very soon, I got nya na eziokwu n'ihe dị mma nwere ike imechasị n'ezinụlọ na-apụta. In the mighty name of Jesus Christ. Agozie emezinụlọ gị kwe n'ihe ga-agara gị nke ọma. Your business will not collapse. Your business will not collapse. Your business will not collapse. Every power of darkness that is responsible for delay in your life, let that power of darkness leave your life now. In the mighty name of Jesus, I command them in the mighty name of Jesus Christ to leave your life now. Korapondugaka, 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 korapondugaka. In the mighty name of Jesus Christ. And you will prosper whether the enemy likes it or not. You will do well. You begin to do well. You will begin to do well this time around. Ask him that cobweb. Mobuna, that altar, that, not just that altar. Alezobuna, that kingdom. Cobweb, eben de madu si gasia, igatanke gi cobweb and ekogi, eben de madu gachaguru. Igatanke gi cobweb and ekogi. That kingdom, the cobweb, when I manipulate your life, I say let that kingdom collapse for your sake. Let that kingdom collapse for your sake. Let the kingdom collapse for your sake. I speak your deliverance today. Wherever you are watching me from, I speak your deliverance today. In the mighty name of Jesus. Somebody, I want you to say, in the mighty name of Jesus, I am delivered. Write it in the comment section. Write it in the comment section. In the mighty name of Jesus, I am delivered. Write it. And there will be no disappointment in your life again. No disappointment in your life today again. No disappointment in your life again. See, that abandoned project. In your life and in your family. In the mighty name of Jesus. We receive your deliverance today. I receive my deliverance today in the mighty name of Jesus. Come on, write it down. Write it down in the comment section. And no power of darkness will be able to show you, will be able to destroy it. May the Lord show you mercy and show you love. May the Lord show you mercy and show you love. May the Lord show you mercy and show you love. And let there be restoration in your life. Yeni ne ripia sigolo ripia nandugi. Yeni mo ripia sigolo nandugi. Yobni eji agwara ripia se nandugi. Yeni ne richa sigolo richa odiza ripia go business ripia finances. But I tell you, you are delivered today. You are delivered today. You are delivered today in the mighty name of Jesus. And as you have been delivered. And the Bible said, upon Mount Zion there shall be deliverance, and there shall be holiness, and the sons of Jacob shall possess their possessions. I pray for you tonight, begin to recover. Let there be recovery. Recover all that you have lost in the past. Recover all that you have lost in your business. Recover all that you have lost in your relationship. Recover all that you have lost in your marriage. Recover all that you have lost in your family. Recover. Let there be restoration. Be restored today. Let your business finances be restored today. Let your finances be restored today. Let your business be restored today. Let your marriage be restored today. Let your relationship be restored today. In the mighty name of Jesus Christ. Receive total restoration. Total restoration. Total restoration. Total restoration. Total restoration. In the mighty name of Jesus Christ. And I believe it is well with you. Dere mozi na WhatsApp. Dere mozi na WhatsApp. 070 3621 5106. The WhatsApp message, the WhatsApp number has just been dropped now.
Please, WhatsApp messages only, not phone calls. And open a message then on my WhatsApp unreplied. Please do not hesitate to maybe write me the Kwaramozi also, because there are too many messages and there is no computer that will reply all the messages as they go. So open a message again on my WhatsApp. The Kwaramozi also, let your message pop up again. Can we reply? Because there are too many messages and I cannot finish them. Too many messages and there is no way I will finish all of them. Please. Dere Mozi also, open a message again on my WhatsApp unreplied. Then open on when he was Chokanyerega memo, he was Chokanyerega pen, Dere Mozi na WhatsApp. WhatsApp messages only. You can write it down, you can make a voice note, but not phone calls. Finally, before I leave the stage, I've told you severally that we don't demand money for prayers. Please take note of what I said now. We don't demand money for prayers. And our family deliverance prayers, people will come and send somebody to come and pick form. Is the man to come and form? Is the man to come and form? Family deliverance. Onya hasigi na isi ya weta 30,000, or na isi ya weta 50,000. Gonya no basi. Noboro na nki from ano ye koje. Gonya no basi, noboro na nki from ano ye koje. If from ano ye nwere ike isi gi weta ego di otu a maọbụ otu a maka form eje na computer type or print it out ka na anagi 30,000 na anya manakwa gị 1,000 sef 1,000 anya managi maka form. So onye anyị siche na asị gị na isi ya weta ego bụ onye ori. Take note of that. May God bless you all. Ayọkwa m gị ọzọ, if you have not shared this broadcast, please do share this broadcast. Ka Chineke m gozie gị n'aha Jesus. Amen. Adram Joy Okoli. Because before you leave, tell me where you are watching me from. Just write it down. Tell me where you are watching me from. Everybody here, please. Joy Okoli, have you shared the broadcast? God bless you. Lorita Ilechukwu Chineke gozerem gi. Because when you share the broadcast, share the broadcast. Camelos Chigozie, tell me where you are watching me from. God bless you. Prince Latinus Chuku, I fucking Kajako school. Because make sure you have shared the broadcast. Woha Lawrence, may God bless you. Woha Lawrence, you're watching me from Port Harcourt. Holy, Onyeka de Holy, or Angel Michael. Maxine Emeka, God bless you. You're watching from Port Harcourt. Please make sure you have shared the broadcast. Uchechi Peace. Kelechi Okoyesi Prince. Kelechi, I know you have shared the broadcast. Francisca Waneri, I know you are watching me from the United States. Biko Piara Makana share button. Anthony Chidubem, God bless you. Biko share on the broadcast. Iyana to Geoffrey. Biko, can you give, tell me, write me and tell me you are from 33. I would like to see you one-on-one. You from me Urigwe from Asaba. I would also like to see you one-on-one. Just be on WhatsApp. Come on, I give you. Ngozi Isaac from South Africa. Because make sure if you are making a share button. Kingsley Chibueze Nabo from Scotland. God bless you. I was in Scotland recently. Okay, Mechaka Pasianka. Chike Nzelum. God bless you. I'm on the program. Patrick Ezema from Lagos. And the Obiora Nna Sylvester Okata become a Nipigoro Magana Shabbat. Maybe a mayor o Nemerem Samuel. God bless you. Just Piara Magana Shabbat. Odo Hope Chinanya. God bless you for being here. Because make sure you have shared the Uchechuku Bridget from India. God bless you. Make sure you share the broadcast. Nyaramaka share the broadcast. Fabino Onyebuchi from Enugu. Paul Nwafo from Abuja. Amarachi Gospel from Rivers State. Ungwa Piara Makana share button. Mabuni Mebeya. Camilo Safugom Nisi Jos. God bless you. Stanley Ugochukwu Isi Lagos. Obiora from Abuja Afugomgi. Osakwe Okwi from where?
Okwi Osakwe, I would like to see you face to face, meet with you one-on-one. And again, Chinazo Blessing, I would like to meet with you one-on-one. Obiajulo Joyce, you always there. God bless you. Angola, Okeke Simeon from Angola. Open the people of Magana Shabatin, Manamia O. Holy Sanafiabu Chukwudi Okore from Cameroon. I'm on Nipigon Magana Shabatin. God bless you. Isabella Waka Ego from United Kingdom. And my Yokaki Piramagana Shabatin. Oh, God bless you. Emmanuel Oga from Ogun State. Odikibonya Bonyi Piramagana Shabatin. Ndinkai. Okuchuku Ezepwe from Lagos. Piramagana Shabatin. Oh, observe the map Oroga for Evelyn. Okay, Evelyn Chidima Okoli. I watch from Lagos. Ikorodu. Amam Nipigoro Magana Shabatin. But remember, Maya Augustine Chibuke from Lagos. Uche Chukwu Bridget Amam Nisha the broadcast. Obinna Odunukwe. Obinna Odunukwe, I would like to see you one-on-one. Piramagana Shabatin. Mobuni Mebeya. The almost in a WhatsApp, my mecha. Justice from Thailand. God bless you. Obuni Nyabem Shia. Biko Nyam Shia. Oh. Azoro Okay from Lagos. Piramagana Shabatin Nkegi. Thank God the Nyalum Silver Poiso. Helen from Canada. Piramagana Shabatin Mobuni Meberamia. Oh, Biko, God bless you. Bridget Onya from Plateau State. Nepekwe Nation of your Oh, Gechine, do you always here? God bless you. Piramagana Shabatin Mobuni Mebeya. Arinze Ike from Abuja. The Eagle from Enugu. A Machinoyam. Father, good morning. Abi good evening. Father Emma Bonaventure. Reverend Father, I greet you, sir. Adam Loyal. Chidi Mani. Okay, see, Chidi Messenger. Messenger Kina Deva. God bless you. Grace Ololade. Oh, and God, Afadikweba. God bless you all. Open the people of Magana Shabatin. Piramagana Shabatin. Open the map of Begaha. Don't worry, Nga Pogana Law. Chukwemeka Adibe. God bless you. Open the people of Magana Shabatin. Open the Mabaya. Maramia. Oh, God bless you all. I love you. I'll keep praying for you until I hear your testimony. Even after your testimony, I'll keep praying for you. If I Chuku Victor Wani from Onitsha, Victor Wani, make sure I'm gonna give for one-on-one. Biana WhatsApp Kaipaya, Obioha Judith, make I'm gonna give for one-on-one. Bia Kaipaya na WhatsApp. Ungwa Kachineke gozi ainine. Chuku Emilia Austin Ngachuku watching from United States of Biafra Republic. Ekenemon. Ndiba Ekenekwamon. Michael, okay, Michael, I can now. Amarachi Gospel, I've before.